Na ụmụnne, daalụnụ. Ka eke unu mee taa, mma akọwa ka esi e-create Gmail account. Gmail amala ezigbo mma maka na ndị chọọ ịbụ YouTuber, ị ga-enwekwa Gmail. Ọ bụ ya ka eji e-create YouTube a. Inwe enye ibugolu YouTuber. Ya bụ, kedu ndị chọọ ịbụ YouTubers? Bịa na ebe a ka anyị gụọ 1 wee gụọ 2. Ebe a ka ọ na-ebido. Ọ bụ YouTube account, ọ bụkwa mail eji e-check mail, eji a comment, eji a subscribe. Ịma ihe nji chọọ ime? Onwe ndị si na fa mara subscribe, onwe ndị si na fa mara m ee ka ezi ihe bụ YouTube. Ịmago ka esi eme ya? Ya bụ, agụọ 1 a wee gụba 2. Mbọsị ọzọ anyị ga-emezi ka esi a subscribe, ka esi eji ya comment, kwa ka esi eji emeghe YouTube, create YouTube channel. Ọ bụ ya ka anyị ga-eme mgbe ọzọ. Na-ene anya ka anyị gaba, ka anyị gaa, anyị bido. Ọkwa unu fụlụ ya, anyị ga-e-create Gmail account. O nwee ndị enwere Gmail, ọ bụ sọsọ Yahoo ka fa nwe. Ị ga-enwe mail ndị ọzọ nke ọbụla so gị nwee, mana ị ga-enwekwa Gmail a. Gmail a dị mkpa maka YouTube. Ọ bụ ya ka eji eme YouTube, ọ bụ ya ka eji eme Google account. Ọ dị ezigbo mkpa. Ya bụ, ịbịa na Google, unu afụ Google. Chee ka m gosi unu. Ọkwa unu fụrụ ya? Na-ene anya ka unu fụ ya ọfụma. Na-ene anya, ifuru ya: create Gmail account, create Gmail account. Ebe a ka ị ga-e-click. I-click enye, i-click enye, ọ pụta. Ọkwa unu fụrụ na create Gmail account apụtago? Anyị na-eme ya ka ndị mmadụ wee mata nekwa ihe a na-achọ ime. Na-enekwe n'anya, unu afụli ya? Ọ dị mma ka onye ọbụla na-eme ihe. Anyị sizi na anyị ga na-akụzi ihe dị iche iche na peji anyị a. Ọ ka mma inye mmadụ gịnị ka esi egbu azụ karịa inyebi azụ. Ya bụ, anyị ga na-akụzi ma maka ọlụ, ka esi achọta ọlụ, ka unu jiri aka unu na-eme ihe ụfọdụ. Na-enie unu fụrụ ihe okwu "Create a Gmail account". To sign up for Gmail, create a Google account. You can use the username and password to sign in the Gmail and other Google products such as YouTube. Ifugi inwe Gmail, inwego YouTube, Google Play and Google Drive. Ifuru ya? Sign up for Gmail account. Ọ ga-agwa gị ihe niile. Ị na-agụ ya, ị ga-afụ na ị ga-aghọta ihe niile ọ na-ekwu. Mana ebe a na-acha mmemme, unu fụrụ ya? Ka nchisa anya, ebe a ka ị ga-ebido. Ebe nke a ka ị ga-ebido. Ka anyị click enye. I-click enye kịta, obulu gị baba ibido. Ibido, o bupụtego gị ihe niile. Ọ fịara arụ. Ọkwa ifu na o bupụtego gị ihe niile ebe ị ga-efilu? Ifuru ya? Ifuru ya? Nke a bụ name, last name. Nke a bụ username. So ị ga-ebidozie tinyebe nya. Ị ga-ebido denyebe afa gị ebe a. Ka anyị bido debe. Nne nne, ide nne nne, afa gị, ide afa nna gị, onye nze. Nne nne onye nze. Username bụ ya bụ password. O wetagokwelu gị suggestion, o degolu gị nne nne onye nze. So ị nwekwa ike iwelie ifu gị. Ọ makwa mma. Ọ suggest golu gị ebe a. Ọ bụrụ na ị like-iri ihe ọ suggest-ịrị gị, ihe ị ga-eme bụ ifichapụ ya, itinye cursor ebe a, ifichapụ ya, nya ifichapụ ya, dee ihe ịchọ. Ifu gị? Mana ọ dị mma. Ee, ihe ibu afa gị dị mma. Ya bụ email gị mbụ, afa gị dị mma. O dekwelie nne nne onye nze. Ka ndekwa ya ka o si dee enye onye nze@gmail.com. So ọ bara uru iji chọba, maka ije chọba, o nwee ike ọ bụrụ na ewegolie. You can use letter, you can use letter, number and the periods. Ifu gị? So available, ọ dị available. O nwe afọ ị ga-etinye, ọ dịrị available, mana ọ dị available. Nne nne onye nze, o nwee ike, maka na ihe a bụ 2013 ka m meghelie, so enwe ike add ya 2023, add kwa ya na idepụta ya n'akwụkwọ. Ihe ọbụla ị na-eme, ị na-edepụta n'akwụkwọ na ị ga-enwe diary gị. Ehe, ifuru ihe dịchicha available. Ma nne nne, ịchọkwa iwepụ ihe a, maka ọ dịrị gị available. Ihe a, nne nne onye, ọ si nọọ onye nze, nne nne, nne nne onye nze 8, onye nze nne nne ya. In short, ka m were nke ka anyị gaba aga. So ịgbadata ana, ịgbadata ana, ọ sị gị tinye password. Itinyeben, itinyeben. Ka anyị tinye password. Anyị na-etinye password. Idekwe, ọ sị gị confirm onye imekwa. Ime nye ifuru ya, etinyechego m ya. Ị ga-etinye ọbụla ofu ụdị, ọ bụrụ ofu ụdị, ọ ya ajụ, ọcha red, ibidokwa n'isi ya. Bụ o nwere ndị na-asị na fa ji nọmba emeghe email, na-asị Facebook, ma ụmụ ihe na-asị aa, ọ bụ email ka iji gaa na-eme ọtụtụ ihe. Ne ịbịa ebe a, i clickie next, next, o butezie gị ebe a, ọ sị gị tinye telephone number. Telephone number, ị kwesịrị ntinye telephone number, ọ dị mkpa. Ebe a ka ị ga-etinyezi telephone number. Itinyezie nye 0074 ka ezi ọ na-agazikwa. Itinye kọzọ, yes, kọzọ, kọzọ. Etinyego m telephone number, mana enwenye m enu maka achọrọ m ka onye ọbụla fụ personal number m, maka ndị mmadụ ga-ebido kpọba m. Etinyego m ya. Then ọ sị gị tinye recovering address, optional. Ọ dịkwa optional. So ịchọ itinye, ịchọ m itinye, na inwe ike itinyezie Yahoo Mail gị, maka ọ dị mkpa, ọ dị mkpa. Asị gị na o nwee ihe na-eme na achọrọ something evidence, so inwe ike itinye. Ịchọ m itinye na, so ka anyị mmagha anya. Itinye date of birth gị, itinye date of birth gị, January, day, itinye ofu day ka ezide ya, ide January 24, ide 24, onye a bụ ye egizi, ide ye, edego ye. Then genders, itinye gender, gender ifria female, ide female, gender female. Oke, itinyezie na ịbụ nwaanyị, gender ifria. Ime next, next, next. Ifria, maka na itinyere telephone number, ọ ya asị na ọ ga-esendịlị gị code. Itinye telephone number, ọ ya etinyelu gị code na telephone number gị ahụ. So ị ya asị ya send, send. Ifuru, o nwekwa not now, mana ịchọ isi ya send, ọ ya esendịlị gị ya, iwelie bịa tinyekwa anya. O sendigolu m code, o sendịlị m ya na phone m. M bịa tinye ebe a. Ị ya asịzi gịnị? Verify, verify. Unu afụgo na ihe o bupụta kịta. If you like, you can add your telephone number. Ifuru ya, addgonu m telephone number. For example, your number will be used to recover video call. You ga receive video call and messages. Ọ dịkwa optional. So ifuru ya, if you like, so ọ dị optional. Ifuru ya ebe a, optional. Unu na-afụ ya, optional, ọ dị optional. So ị nwere ike skip ma ọ bụ isi "I am in, I am in". So skip godi ka agabagodi aga. Ehe, nekwa ihe ọzọ o bupute. Step by step ihe ị ga-agacha iflia. You can change your setting anytime. Ifuru ya, o dechegolu gị ụmụ ihe a. Ihe ị ga na-enekeli anya bụ na highlighted one a, next. Ide ime next. Ọ si select option. Okay, o nwere option select, so ọ si mụ select options. So m mee select, choose a personalization setting. So ị ga m echuzu ofu ya ka m mere ọjụ ọkwa ezi aga n'iru. So ị ga m eselect ofu ka m select ya, nke a, manual personalization. Ifuru ya, imechezie ime next, next. Ka ihe na-agazi. Yes, ọ bịago, ọ bịago. So ifuru m ihe a, ọ bịala gị. So ị ga-echuzukwe. M echuzu nke a kwa, keep until I delete manually. I clickie, i clickzie, ị na-aga, na-aga, next, next. Ị na-eclick kwe, ị ga na-eclick ni keep activity, keep activity. Inwe ọ sị gị keep activity 36 months and manual delete anytime. So ị ga na ịchọkwa isi don't save any YouTube history in my account. Ị nwere ike isi ide nke number 2, ide enye option. So ị na-agakwa, ị ga-agalide, ọ ga-ebupụta gị ihe elu 5. Ị na-echuzukwe, ị na-agụ what data is used for. Ọ na-akọwa gị ihe a bụ nkọwa, nkọwa ka ọ na-akọwa gị. Ị na-agụ ya ka ị wee mara. Ọ dịkwa mkpa na ịgụrụ, ọ dị mkpa na ịgụrụ ihe niile a. Ịhụrụ ya, ihe click ofu over 3 ka ọ nọ step. So ime nke a, ị na-agakwa, ime next. Ọ ya na-ajụ gị ajụjụ 4, 4 over 5. Choose whether you want occasional reminders to take a privacy check and review key privacy setting. Ọ na-ajụ gị ehe inwe ichekie na ya isi ee, yes. Imezie ya, next kwa. Ifuru ya, next. Ehe, o megokweli gị. Ị na-agazi, isi ọ sị gị confirm. Ị confirm ọnya, o bupute gị terms and condition. Terms and condition a, ọ na-adịkwa mkpa ọgụgụ. Ịnọlụ na-agụ ya, na-agụ ya, na-agụ ya. Ifuru ya ka o juru ebe niile, ị na-agụ ya o ka ị wee ghọta ihe ekwe na-akụ. Igulidi, egulidi, egulidi, ilute ebe ime agree. Ụfọdụ a na-akpọ agụ agụ, fa just click ya agree. So ọ dị mkpa na ịgụrụ ya. Kịta agụchago m ya, mma agree. Ifuru ya, ọ na file load ka o loaduo, o load chegokwe. O nwee ike ọ sị gị continue in one. Ị asịgodi continue in a new Chrome profile. Ị asịgodi no ka ị wee mara ihe ị na-eme. So o bupụtagokweli gị o ebe a bụ icreate go. Ifu gị na page gị, odego afa gị ebe a, "Welcome Nne Nne Onye Nze, welcome Nne Nne Onye Nze." Odego. So ifuru home page gị ebe a, na ya home page na home gị. Ọkwa ifu na icreate chegie. Ihe a bụ Google account nyara m Gmail ka ime n'ofu mme. Ịchọzi ije na mail, iclick ebe a. Ifuru ebe a na-ekozo anya ka ọ na-agagharị. Na Gmail, i click enyi, i click enyi, ọ ga-ebu gị bịazi na ya mail. O bugolu gị bịa na ya mail kịta. So ị ya choose one option: allow features in Gmail, chat and meet. So itinye na yes, continue with smart feature. I click enyi, next. O bupụtakwa gị, ị na-agakwa, ị na-e click kwa. Ifuru ya, done. I click ebe a, done, done. Ifugi ya na i create chegi n'ezi ihe gị ebe a na-eji email gị. Ọ dị empty, o nwere ihe dị anya. Ifuru ya, name Gmail gị, na Gmail gị ebe a. Ịchọzi ide akwụkwọ, compose na compose ebe a. Ihe a bụ compose, nke a bụ inbox, sent box. I sendielu mmadụ ihe, ịchọbịa ebe a. Ịchọzie nke mmadụ sendili gị, o nwebere onye sendili gị ihe, sọsọ Gmail sendili gị. I click enyi, ifuru ya na-enye nne nne, finish setting up your account. Ee, ị ka ga-abịakwa emechakwa ịbịa ọzọ na-ese eticha ụmụ ihe ifuru settings a, mana imego the basic, imego the basic. So ebe a ị nwekwa ike itinye picture gị. Then ihe ị ga-emekwa ọzọ bụ ka ihe ị ga-eme ọzọ, ịchọ idelu mmadụ edemede. Ifuru ya na ị nwere ike idelu ndị Igbo Class World edemede. Too onye, too onye dị ebe a, too Igbo Class World. Ifuru ya, so itinye cursor, too onye, ide Igbo Class World, Igbo @gmail.com. Ifuru ya, ọ pụtagokwu dịlị sef. Ifuru logo anyị, i click enyi, ime enye subject, idelie. O nwere ike yara ede subject, maọbụ ide I am, ide ebe just imelie hi, hi, I am new. Ịdị new na gịnị? Na Gmail. Isi I am new, chekwelu, new here. Itinye full stop ka ihe ahụ nwee ike pụọ, maka ọ dị smart, o nwere smart feature. So ị na-ede ihe, ọ na-edepụta gị ya. So imechezie, easy switch signature dismiss, just bịa tinyeli enye ebe a, send. Ọ ga-aga kịta. So itinyego send, ọnya bụ na i create go, i create go email. Ihe a ka iji ị ga-eji nwee meghe YouTube account, Google account, Gmail account, all in one place. So asịzịa gị subscribe, ihe a ka eji a subscribe. Asị gị ọ bụrụ na ị nwere Gmail, ihere adị na comment mụ na YouTube, maka ibe ị comment, ọ sị gị sign in, itinye password gị, itinye username gị, tinye password gị, nwee ike comment elu mmadụ na gịnị? Na YouTube. So next step anyị ga-abụzi Ka esi a subscribe, how to subscribe. Ọ ga-abụ our next step. So ka anyị mechizie nke taa. Unu afụgie. Ndewonu, ndị be anyị, ka emesịanụ. Unu afụgie ka anyị si wee create enyo. Ọ fịara arụ, ọ dịkwa easy. Ya dịkarịcha n'easy, even ọ ka ihe a easy, Yahoo Mail ọ ka ya easy. Mana ndị be anyị na-enwekeli Yahoo. Ihe enwe email na bụ inwe ihe ọzọ, ma Outlook, ma ndị ọzọkwa, ma ka ezi afafa ya bụ Outlook, nwekwa Yahoo, inwekwa ji ji ọbịa bụ Google account, ọbịa bụ YouTube account, ọbịa ka eji a subscribe, ọbịa ka eji a comment na YouTube. Ị nwere ihe yara comment nwụ na YouTube, yara subscribe nwụrụ mmadụ. Maka ka ike, maka ihe nji bịa mebie, ọ bụ maka ndị be anyị. Anyị si subscribe bụọla anyị, ụfọdụ si na fa mara anyị ya. Ọ bụrụ ihe jọ njọ na ịmara anyị ya, maka a sị na ikwu amaghị ibe ezie. Anyị ga na-amụ ihe kwa mbọsị. Ihe adị open to ịmụ ihe, ị na-amụta, maka a sị na ada amụcha ihe ụwa amụcha. Ịdị open to mmụ ihe, ị na-amụta. Ọsị ya bụrụ ihe opekete mpe ịmara ya, ụta adịrọlụ gị, ụta adịrọlụ gị, maka ịmara ya ma ọ bụ na ịmara ya. A sịrị onye ọbụla kwete ka ọra ka a ghara ibu ya wee gaba ama bughe anya ama nna ya. Ya bụ, ọ na-adịkwa mma. O mụnwa amara ihe mma, asịkwa gị na m amara. Mana o nwere onye na-abụ ọ mara ihe, ọ na-eme ifele, ọ dịka o kwesịrị ime. Ị kwesịrị ịmụ ya, maka ịma mmachi ihe niile n'ụwa ada amachi ihe. Mana ife opportunity ịmụta ihe, itinye na nke ịma, ị na-alị ọ ka ndị ọcha si eme. Ya bụ, ụwa bụ college, ka anyị mụta ihe. Daalụnụ, ndị be anyị. Unu mụta ya. Mbọsị ọzọ anyị ga-abịakwa, maka anyị mụta ihe a kịta, anyị ga-eji bịa kụzikwelu unu ka esi a subscribe, kụzikwelu unu ka esi emeghe YouTube channel, kụzikwelu unu ka esi eji ya comment na YouTube channel, ma ụmụ ihe ndị ọzọ eji eme Google account. Ọ bụ ya bụ Google, ọ bụ 3 in 1. Gmail bụ 3 in 1. Ya bụ, o kwesịrị ka onye ọbụla nwee enyi inwerie n'ezinie. N'ezie, atụpụgola ọkpụkpụ nkịta, ọkpụkpụ anụ n'ilo. Ọgụ bụziala ọgụ ya na ụmụ ndị mmụọ. Daalụnụ, ndị be anyị, ka emesịanụ.